nwoke na nwaanyị nụ mana ọ bụrụ ife na-akọwanụ n'ụdị mmadụ na-abụ ndị ekuzi maka ya nụ bụ ndị oji ọnụ na ndị na-eme ife fa na-ekuzinụ maka na elu ụwa nke anyị nọ n'ime ya na ndị oji ọnụ karịziri akarịnụ ndị ji ọnụ etinye azụ n'ofe nụ were eziokwu na-akpọji nta mana ndị oji ọnụ na ngalafa karịrị akarị maka na fa na-agba oke ọsọ mana emesịa fa ka ike ga-ebu ụzọ gboo ọ yọrịma ije ndị ọjọọ nụ n'afa karịrị akarịnụ ndị jukwu na-agbaji ntanụ n'eziokwu na nga n'afa jururu n'afụnụ ndị oji ọnụ mana esi na ya gbara ụgbọelu na nrọ ị ga-eso ya nwe mgbaga ọ bụ gị na ya rụrụ ya bụ nrọ maka mgbaze mụ na ife ji ama ndị oji ọnụ maka na fa na-atọ asị yiri eziokwu ma jirizi onye nwụrụ anwụ na-agba akaebe maka na onye nwụrụ anwụ adịghị ekwu okwu ọ bụzi gịnị na-afịọ ọ nwere ndị ga-ekwu ife fa ga-eme akwa gị mkpa ememe na ha bụ ndị na-akpọ ndị oji ọnụ na fa juru n'ụwa niile ndị na-ekpe mkpa ma ememenụ na ha bụ ndị oji ọnụ ndị na-eme ngalanụ na afọ erikanụ ike siri nwe ndị oji ọnụ n'otu aka esi nwezikwa ndị na-ekwu eme ndị ji nkụ na nkụ bụ ego oyibo mana ndị a na-akpọzi abụrụ maka ndị Money Miss Road kama na ọ bụ ndị Chukwu nyere uche n'ego na ego fa karịrị akarị ndị ji ego igwe ma na-eme ife fa na-ekwu
obodo jirizie afa na-eme ọnụ maka na fa nwere obi eji akpa ego ma nwezikwa obi eji eri ya bụ ego mmụọ bụ izu Chukwu a na-akpọzi na ndị okwu eme maka na fa nọ n'obodo niile mana Anambra ka na-abatazi na amụka ka njorubezirinu ikelenu Chief Oliver Obiagazie oke osisi one of Amuka n'iso na ndị okwu eme ndị obodo ji aba mba kelezere m ezigbo nwa amụrụ gbaa egbe Mr. Emmanuel Ezemba mmiri kwanwa one of Amuka Mayor na ọ ga-adịrị gị mma Japan ka na-abatazinu ikele ndị Chukwu nye n'uche n'egonu ndị ọma ga-adịrị mmanụ ndị okwu eme ndị na-etikọ ọnwa pụta ife adị ndị na-etikọ ọnwa pụta ife adị ndị na-etikọ Chief Bernard Okeke ọnwa pụta ife adị Ogbuehi Ugo na-abụ nke izizi na Amuka ọnwa pụta ife adị kelezere m Chief Ignatius Odika ọnwa pụta ife adị Ozueme of Amuka ndị na-etikọ ọnwa pụta ife adị ka mgbazizenu m n'itininu ndị na-etikọ kelezi ezi anyị mụnụ ọnwa pụta ife adị Mr. Kasimi onye kokoronu ndị na-etikọ ụda egbenyi na Amuka ezi anyị mụnụ keduzie maka odogwu na Germany ndị na-etikọ Chief Cletus Ugeze ọnwa pụta ife adị ọmịnyi ukwu na Amukanu ndị na-etikọ ọnwa pụta ife adị Chief Cletus Ugeze ndị na-etikọ ọ ga-adịrị gị mma ndị na-etikọ ọnwa pụta ife adị onye na Chukwu gbadizi nwe mmerinu ndị na-etikọ afamobizi Chukwunu ọnwa pụta ife adị maka na izi na Chukwu gbara erikanu ndị na-etikọ nke mmadụ na-agbabụzi na ketu ife adị Barrister Lawrence Nwaketi ndị na-etikọ Ọhandike ife adị ndị na-etikọ ọnwa pụta ife adị a sị na fedeba fagolo gị mi yanu ndị na-etikọ maka na iru dike na-akpụ makọnụ ife adị kedu dike na-ekwuzi maka yanu ndị na-etikọ ọnwa pụta Mr. Augustine Uchendu ndị na-etikọ Omega ọnwa pụta ife adị Agụnwezamba na America ndị na-etikọ Ugochinyerụzi nkele gị ndị na-etikọ Ugochukwu Ọkafọ ọnwa pụta ife adị ezi nwanne m birinu ndị na-etikọ ọnwa pụta ife adị a sị na nwanne dị na mba na o nwere n'ife karịrịnụ ndị na-etikọ
na-ekelezinu Chineke ọnwa Potifa dị nwaka ibe ya of Owerri Chineke ọnwa former chairman MBA Owerri branch Chineke eze anyị ga-eze ka ibe ya si ife mekwala gị o Potifa dị Chineke ọnwa Potifa dị Chineke ọnwa Potifa dị o nwere odogwu Nwachukwu jiri uche chọọ mma Chineke ọnwa Potifa dị maka na ife onye na-eme ka ekwe na-akpọ ya Chineke ọnwa ọkaka chief executive officer Chineke Mr. and Mrs. Democracy Limited na Nigeria London Chineke USA ọnwa Potifa dị ya na Japan Chineke kedu ndị okwu m na-ekwuzi maka ya Mr. Clifford Igwe ọnwa Potifa dị aka Cliff the Boss ọnwa Potifa dị ezigbo di Mrs. Hope Cliff Igwe Chineke ezigbo nwa Let Emmanuel Igwe Aladdin Chineke na ọ bụ Rivers State ka isi ezi onye ọ ga-adịrị mma Chineke mmụọ bụ izi Chukwu ụzọ gị gazie maka na ị na-eje eje na-abata abata ọnwa Potifa dị Chineke ọ bụ ezi nwoke nụrụ ezi nwaanyị nụ ọnwa Potifa dị abụrụzi ezi nne na nna nụ Chineke mechezi mụtezi nwa nụ Potifa dị kedu ezi nwa na-ekwuzi maka ya nụ Chineke ọnwa Chief Justin Eze nwa nọ n'obi one of Amoga ọnwa Potifa dị otu isi aga ka isi eke ego Chineke ọnwa kedu ezere mezi nwanne gị Chineke ọnwa Chief Chinwụba Ndukihe Potifa dị Nkekehi Odogwu Chineke ọnwa Igwuriba Amuka Jigaba mba Chineke ọnwa Potifa dị ndị dị mma ka na-ekelenu Chineke ndị dị mma ka na-akpọzinu Potifa dị nke onye ji ya jisie ya ikenu Chineke nke onye chiri ya zaranụ ọnwa Potifa dị emesịa na anyị ga-enwezugbanụ Chineke maka na enu ụwa bụ pọpanụ Potifa dị Izu Chukwu si ya gazienu Chineke na emesịa na anyị ga-afụziwanụ Potifa dị yes sir Chineke ọnwa Potifa dị Chineke ka ọ dịbazienu ọnwa Potifa dị Chineke ọnwa Potifa dị Chineke ọnwa Potifa dị Chineke ọnwa Potifa dị